Igbo mụrụ nze eme ọzọ ihe awụ ụgbọala akpọ Nwandalala ndị na-agba ya ndị ụmụdere wapara epe nwa nke abụọ Olu Okoro only son of Uvoma. Onye Igbo ọ dị mkpa ka ọ bata na aghọta gị, ọ dịghị otu ị ga-esi fee chi kere gị ma ọ bụghị site n'omenala nna gị. Ọ bụrụ na bekee na-atọ gị ụtọ, your tradition is supposed to be your religion. Your religion ekwesịghị ịdị against your tradition. Asị m Igbo mụrụ nze m ọzọ, lee n'ihe jikere anyị ebe a dịka ụmụnna, ihe ahụ ndị nna anyị dotere anyị. O doro anyị anya dịka ndị Olu Okoro dị n'ọma ahịa, ọma ahịa dị n'obodo nke Chineke, na ọ dịghị otu anyị ga-esi fee chikere ya ma ọ bụghị site n'omenala nna anyị. Onye Igbo, ihe ọbụla mere ga ajụ omenala nna gị, wepụ anya. Onye Igbo, if you must go to church, ebe kwele chọọchị ọwụla ga-emegide gị ịwa ọjị, ga-emegide gị ịchụ àjà, ga-emegide gị ịma nzụ, ga-emegide gị ime odo. Ihe ọbụla mere ga ajụ ihe ha na-eme n'ala nna gị, ji iwu ala nna gị na nsọ ala nna gị, ijụrụ onwe gị. Asị m na ọ dịghị otu onye Igbo ga-esi fee chi kere ya ma ọ bụghị site n'omenala nna ya. Ojiọfọ kelere Igbo, ọ ga-adịrị Igbo la mma.
ndị nna anyị sị na Chineke dị ka mmiri na-asọ asọ na ọ dịghị ebe Chineke wee ọbịa nye na mmiri ahụ nọ n'ama nna gị hapụ ama nna gị sọrọ baa n'obodo ọzọ, obodo ahụ agụrụ ya ọzọ dị iche. Anwakwala nwa dịka onye Igbo ga-eche na Chineke wee ọbịa n'ala nna gị. Igbo mụrụ nze ma ọzọ onye ọbụla ike nọ n'ụwa ike ihe ya gwụrụ ụkpa tụrụ ya. Onye ọbụla nọ n'ụwa ike ihe ya gwụrụ ụkpa tụrụ ya. Ọ bụrụ na m nọ n'ebe a na ọ butekwa otu mkpụrụ onye China ha hapụ omenala nna ya bịa emewe nke Igbo, onye merila nna ya ka ọ bụ eriele ya. A sị m na nke bụ eziokwu bụ ọ dịghị otu m ga-esi kpere Chikere m dịka nwa afọ Igbo ma ọ bụghị site n'omenala Igbo, ọdịnala Igbo, nsọ ala Igbo, n'iwu ala Igbo. Onye Igbo gbaa mbọ kọbata na akọla uche gị na omenala Igbo sitere na otu esi tọọ ntọala Igbo.
ntọala Igbo sitekwara n'ọdịnala Igbo. Ọ dịghị otu onye Igbo ga-esi fee Chikere ma ọ bụghị site n'omenala nna ya. Ojofọ kelere Igbo, ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma mmanụ.